ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ na onwekwerechi ọnwa nọ nwa nwa mba nọ awụchasịala m obi arọ m mma. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwa mba nọ m za ya sị m lekịrịdịrị ihe dagidere igbe ihe ya nọ n'elu ya na agwa ya na mata ya ga-abịa na tebụl m otu ụbọchị ya ga-ekwe na enwere nwatakịrị ya laikiri ya hụrụ few months ago ebe June last year ka ya na this girl bidoro ime ihe a young lady makwara mma ya na ya bụ akpawa rute na ọlụlụ ya propose marriage dị ga-elekwerekwenụ ọ ya ka o ruru 2 weeks ago ha gaa n'ụlọ ha ya kpọrọ ụmụnne mpa ya kpọrọkwanụ mpa ya ụmụnna ya mmadụ ole na ole n'ihi na nke enwe ga nara list ya emebukwa n'onwe ya introduce na ha ma ya ruo echi ya gara ịbịa na list ya kpọrọ ụmụnna ya mkpọrọ mmadụ ole na ole bịa na list bịarute notice na ọ nna this girl nna this lady na nwanne ya nwoke like uncle the lady na nna ya bụla mmadụ abụọ no present were list kpa ha n'aka after ha nara list aṅụchariela ya jụọ sị ọ bụrụ na obodo ha abịa iwe list na na-ahọ n'ọnụmara at least a ga-enwe ụmụ nwoke na ụmụ nwaanyị weta list ka ụmụ nwoke weta list ka ya sị na ha na-eme otu ahụ na ọwụ ịbịa anybody even younger brother nwere ike ga-ewepụta list nye ya so ka ya akọpụta etige date echi ya ga-abịa ime ihe n'isi this girl ya wụhụ onye ga-alụwa nwaanyị n'obodo ya even ị ga-akpachapụ anya ndị ara sef ga-ama ikwu na moto ma ya wụrụ ya kwụkọsị ya wụ onye ama ama na ndị ọzọ ebiri ya ndị ọzọ mega ọfụma otu ya mega ọfụma na village ha lawa na ha na-ala with security nọ naanị ya onye na-ala with security na ahụrụ ya n'anya na-enwe onye megide na otu aka ọba ya ka ya nọ ya na-enye aka ya wụrụzi onye ga-alụ nwaanyị ha sị ya na ha gaja ya chatara ha moto juru n'ọnụ send ego ya ga-eji shie because ya ma crowd ya gba agaja na ya onye ama ama ahụkwara ya n'anya abịaghị ahụ because of agụrụ ka abịaga because of ahụrụ ya n'anya moto eju n'ọnụ ruo that very day awụchasha after ya zụchiri ihe na list na ihe spendrị nọ na that list 1.6 million naira na ihe edere na list ahụ ma ndị a na-enye n'ego ma ndị a ga-eweta materials rice bags ole otu aka emechara nwe nke ya emefuru ya mere mefere nye this lady ego 400,000 ya ga zụra mmanya ihe ndị mma ihe ndị obi nwekwa na right ya nọkwa na list ka ụmụ nwaanyị na-enweghị ihe mefuru ha gara imegbu onwe ya ihu ruole that very day ha agbawo ya notice na ndị bịaziri receive ha ide na-eme ha dịka ụmụnna ga-anabata ha n'ihi na ọ walụlụ nwaanyị ka a bịara erughị mmadụ 6 ha elekọrịta onwe ha anya sọ nga ha mmadụ 6 nọ mmadụ lady na ụmụ nwaanyị abụọ ya sị nọkwa ya jụọ sọ nga ha ya sị na from ebe ahụ na ha na-emekọrịta from side na ha nwa ya so oke file na ọwụ kindred with small population ya kọpụrụ onwe ọ ya ka ewepụtara list nọ ebido ekwuwe ihe na list ka ewetara ka ya kpụrụ ewepụta itike ka akpụrụ ewepụta itike steji mgbe ụka nọ otu nwaanyị egughere gate pata na-eti si ya nụrụ ya anụ na ihe nọ ihe so na ihe na ọ wee eziokwu na-abido gowa nna this lady oge nwoke nna this lady ya chọrọ ịlụ oge nwoke bido gowa ya na nwunye na ha wụ ndị arụrụ ala na ya ekwuru ya ekwu oa na so ha gara ihe anụga na ọ wee eziokwu so na ihe a kụrụ na ọ wee eziokwu na ọgụkwa ha eme na ọkwa nsu ala a na-asị ịnụkwa ọgịnị mere onye ọbụla hashiwa anya this woman agba ha ọnụ aka na-ekwu ihe oge nwoke emeziri ujie nwa nwoke ka nwunye etoro mana ọ young boy ọ galitere esi ya mee ka shọ na o bupụrụ nwaanyị eji bupụga ya eji na ndị osu ya na ha so na ha kwekwala ha cross na achọpụga ha ihe ha ya bịa notice ya na ọ dị worried ọ chọọ ka nwaanyị a kwuo ihe ahụ kwuru ya na that man asụ bupụga nwaanyị eji ya sị mba ọgọ na ya chere ya hapụga na ọ bụrụ na ọ wee bịa na ịgasị ya bata ihe ọ ga-eri ya gịnị ọ ga-nwoke si ewepụ na ihe n'ọhịa vileji nwaanyị anọrọ ebe eti sa na-eme ya eme nwaanyị anọrọ ebe na-eti ihe ọzọ nwaanyị tigewo ndụ bịara ịlụ nwaanyị na ọnụ bịara alụkwa nwunye mmadụ na nwoke na-ekele nwa ya nwaanyị di nga abụọ na-enwebekwa ka erite ọnụrụ ihe niile ichie onye ka abụọ kwapụtara dị gel na ebe ọ nọ na marriage ya bịa lụọ that means marriage ka na ọ dị invalid na nwatakịrị lọghachitakwana mba return ahakwana ihe akwụrụ n'isi nwatakịrị ka e nyere ya eri racha ọnụ agwa ọjọọ nwa ya nụkwa ekwe ya nọdị na di ọ gbalalo ha mpa ya ka ha edi ọ gaghị marriage niile ọ nọ n'ime nwe abụọ nwebeka o dissolve na marriage ha na nwoke ha bịara ịlụ na onwekweghị mgbọrọgwụ mgbe aka ha jiri tiwe so ọgọ spik echere na enwe ihe nwaanyị a kwuru gbasara ha mgbe aka mma bikọs mma ya wara anya mma ya wụghị onye na-eteke nonsens mma ya amalite bikọs mpa ha nwụrụ na nwata mma ya amalite mma ya reziri 6 men na ọwụghị onye a ga-ịga jos mee ọ soja woman amalite mma ya amalite
so ọgọ na ya biko ya chere na ihe awụrụ ihe obodo ha elo no problem mana nwaanyị a kwugo okwu ojige ha oji na ha wụ na ha wọbịa ka ha mara ma okworukwere ha lebe ha bịa mgbe aka mmanya jiri pụwazie soro nwaanyị nọ ka ebu ya gaje etu ha shi nwa nwoke na ogo ha nwoke na nwa nwoke shi ngaliri this woman buru ya nwaanyị na-etije mgbe aka ọnkụl ya asuspend ihe na-eme ga ebe ahụ si n'ọrụ ka ha nọ n'elu mmiri ọgịnị gaga on ofu okorobịa from side ha nwanne ya nwoke onye obodo ha agbapụga ga kpọrọ the woman shiri bịawa gwazi the young man because ọ nwokorobịa ishiri ishi ya sị na ya nwekwara ihe n'obodo ebe ha shi na nwokorobịa enweghị right ibu agadi nwaanyị like this ya edero ya ala ọsịsọ ihe na-ekwezighị ya edero ya ala ya sị madam bịawa ọ ihe nri ihe ọma ka a na-eme bịawa ka anụ ihe na-ekwu gịnị mere nwaanyị were ha oso were iche lughachita bịa tiwe ihe n'ugbe mmadụ bịara bịa jide na nwunye nwa ya nọtara ọ chọrọ ịlụ dịla taa ka na-abịa na nwa ya nwoke lụrụ this lady ọ bịara ịlụ lụwakwa ya lụtụcha ya ala kwụ ụgwọ isi ya gbaa na nwa ya nwoke nwoke isi na nwa ya nwoke lụrụ this young lady mgbe o ji ego ozugbo ridara nwa ya akpakọrọ ngwe na ya na-alụghachi nwa m mekwara nnụnụ onwe ihe o kwuru na ọ na-eleji anya ka agụrụ ka hapụ igbu ya somebody nwere ụgbọala ọrụ ụlọ oke eme ọfụma biznes niile ọ hụrụ nwa ya ọ bịakwutara onwe nwoke afta nwa ya lụrụ ihe niile akwa isi n'ala pụa ya buru ngwengwe na ya na-alụghachi nwa ọmụkwanụ na ya na-alụghachi ana na-akpụle ngwa lụghachi na ya akpụrụla ndị ụmụnna ya bịa rịọla ihe a nwatakịrị na-emefu ụgwọ naira n'isi na ya akpụrụla ndị ụmụ ya bịa rịọ garịa rịọ elu rịọ ala ya jụsị ya na ha alụ ya na ya lụara nwaanyị ha sịsị oke ngwanụ return ọra ha ihe a kwụrụ n'isi na ihe nwa ya nwoke mgbe nwa ya ji ego isi ego ọ kwụrụ taa na-emasị oge nwoke nna nwa nọsị na nwa ya na ọkwọ ihere ya ma ọ mara ihere ya mana ọkwọ mana ya adịkwala below 500,000 na ihe nwa ya kwụrụ n'isi nwa ya na 1.2 million naira ọwụ isi ego ọ kwụrụ a na-agwa nwoke na return ọ na-ego isi nwa ya na nwatakịrị makwanụ nwa return ya ajụ ya eji ego dụna nwa ya ọdụ olekwute ihe kwenụ nwa ya na-ebiri ya ga-eme na nwatakịrị na ọwa dọt onye masịrị ya ka ọ na-alụ ọ ya ka marriage ahụ ka dị on nwa ya nwoke alụgharịbekwana ha nwaanyị na ya oke bụkwele nọ ha nwa na-abịa iche na ha nwoke atọ na oke eleka abụọ ya gakwa ebe ahụ bidele achọpụta ya na ha nwa na-awoke atọ na ha jụọ ha na ndị obodo nwaanyị na-amaghị ya mgbe a ga-eji ụfọdụ ndị nọ akụkụ apụta shiwa sọ eziokwu gwawazie this man nakwa ha gwara ya agwa ihe ọ chọrọ ime adịghị mma ka ị ga hayara pepụl na ị ga na-achọ ike nwanụ di na ndị obodo eriela isi nwanụ and ọkwanụ this woman nọ nga lekwuge ihe onye gbara n'obodo agba n'obodo nụpụta ike nwa di na ebe a ga-aba na ele otu ochikewe ndị a na-ebe enwenye ha ma ya naanị ya ma ebe ọ gara gakporo ha ya na nwanne ya nwoke na ya na ya na-abụọ nọ nga arụ gala ọsụ ndị obodo ha na-agba aka n'isi eti ya gwawa oge nwoke si biko ihe a ndị akwụgo ya na ngịrị nọ nga ọmụrụ ha nwa na ọtụ na ọmụrụ ha nwa ọ lawakwala nọ na marriage ọgwụbe ya jụọ oge nwoke so return na isi ego akwụrụ n'isi nwa ya na ya na-return mgbe ya na nwa ya bi n'ọwa ọrịga nwa ya elu na ya return ya elu na ọrịga nwa ya na onye ga-akparakwanụ ka ehe n'ọwa ọrịga ya elu nwa ya ga-eji return ya ndị mmadụ agwawe si na awụghị omenala na so ndị anụ nga awụghị ndị obodo ya si achọghị ikpo ha na ha eriele kemgbe ha ga-eri ugboro ole n'otu isi nwa ya ụmụnne m ya gwawa the man si ya na ndị ka emere na ihe ego ndị emere na ihe ego asị a ga-eme n'ego n'ọwa ego na ka ahụ dị apat mana ọhụ na ndị ke materials ndị ahụ azụrụ na ya achọghị ịma ihe ọ ga-eme na all these things ya zụrụ ya ma ihe ya ga-eme some of them awụ ihe ya nidiri na ọ ga-echi eki ha nga n'ugbo ka ya nọ mmanya gara bịa si na nne nwa ya na ọdọ nwere na ihe niile na ọ zụrụ na ihe bu ya ala ji aka paakị ya na stọọ jiri wayọọ riwe na ihe isi ike nọ na o were ndị ka ego tee ka ha shiri buru ha ihe niile doiga na moto lawa digela anọrọ n'ime ụlọ hije akwa na-aba ya gakwuru ya jụọ esi na ọ dị were ihe akọ ga ngakwara isi ka akọ ga na ele otu esi mata kemgbe June yigide ruo mgbe n'ọlụlụ enwe mgbe o mepere ọnụ gwa ya na ya alụọla di ugboro abụọ ma ọfọkwa na enwe ka o separetịrị ka ọ lụgburu ya eburu agbado chọwa onye ọzọ ya nwa awụ the third victim na ọ wụta ya shiri lụwa na ya ma ya were police ga mee that man arrest for the stress for the deceit ma ya ma nwa ya nwaanyị na ya ma hụta ya hụtaghị ahụtaga na obi agbawala na disgrace na ọ dịrị ya too much the first time ya na-ebili the first nwaanyị ya na-eji nwa mmanya na ọnwa ya ga-alụ the first time ya na-akpọ ndị obodo dobe alụlụ nwaanyị this girl agbachuo ya ihu mee ya spend ego na-adịghị necessary na-ekwesịghị ekwesị ma ihe a zụrụ ma gịnị ụta ka e buru ihe emeziri werezie 2 bags of rice big ndị omi obodo ha were ndị ka ọzọ dụwara mme
ma ihe gịrị ma gịrị ya gwa esi ngwa ihe mma ya meziri wụsị nne ngwa ele akwa azụchiri ihe niile azụchiri nne bupụta ugbu ene ya agaghị ebupụta ya abụrụ ihe niile doyi na moto akwa almost 400,000 ihe ngwongwo na ya bika aha bọda ahịa because ọ mma ya ga-eburuzi all those ones mana ya spendịrị ego iji mee all these things rute n'ụdị ya wụrụ na ọhịa ihwere na nwaanyị mba nọ na mgbutodorele mba ụwa ihe na ya na-akwado iji polisi mee that man arrest na all this it place charges ya ọkwọ ya na ihe awụ ihe ejikwa evidence na ya gaa n'obodo a na-enwe onye kwuru okwu ọmada dị ndị obodo dị menụ ndị obodo kwesịrị ịpụta bịa ka dis girl dị ha apụtachizi onye ọbụla na-ekwu olu ya ọ bụ onye nwatakịrị si from ebe na ha na-eme ka ha from ebe ọ ka na-asụ that day confusion agbaghara dị na ya chọrọ iji police ga mee this man arrest for this type of this city na ọ dịrị ya too much elota ga-eshi ka nwa ụdị ụmụ nwoke abụọ marriage nwe bekee dissolve o were he list nye ya zụọ mee ya ga spend ya 1.6 plus 400,000 ya nyere nwa ya nwe eji ga zụọra mmanya ihe ndị uche ego na ya amaghị otu ihe feeling about this na this man ihe o mere ya enwe ike ichefu ya n'elu ụwa ma ya ma nwa ya nwaanyị mụnne m okwu ekwele kwucha si nna m wetu obi ndụ gwuru ọnụ ego gị kpatara ndụ gwuru ọnụ ebe anyị ba ọ na-egbekpuru hụ dade emecha ihe tikicha akwụkwọ onye ọbụla eri ọ na-ala ya dụwa ọ na-eme bịakwa bịa lụgbuo hekwa otu ochie lụgbuo abụọ ndị ka ha nọ ebe ego esi apụta shi gị spend ga ọ na-enyo ka ọkụ rụka tapa agbanyụ gị na ịga na line ndị eriri eri kelewegodo chi hapụga polisi na amị onwe ka o mere move on nna m hapụwawa ụmụnne m ya ewe obi m ihe m gwara ya enwekwa ihe unu ga-asị ya ma unu si ewere polisi ngaji enweghị ihe a ga-asị bụ eda mana na m ga-asị na ọrụ nwa onye ọbụla kwuo obi ma ya ma nwa ya nwaanyị deserve anything this young man chọrọ ime ha ewu nwaanyị nọ nga n'elu mana di mbụ gị na di na-enwe problem gị pụtasị na-alụgachi mee ka ịshọ na-agbasara marriage ahụ enwe isi nne ga kwụrụ n'isi no ọ ya wụ the main thing na na-dissolve return ya agbasala marriage pụta na ka ị nọ n'ime before gị baa gị ọzọ oke nghọrịa na oke mmadụ ebinwe ndụ ya n'ụdị ọ ga-ekwe ile anya o jụrụ njọ jogbu udele na njọ ma mmụta mmadụ ga-gesholọ dị ugboro abụọ ị nọ n'ime 2 marriages na-achọkwa ịba na katọ mpa ya ka ọ na ya elu hicha ọnụ akpa ya ka nọ na ya sọ nwa ya ọrịga ahụ elu ọwụ ha arịga nwa ya elu ọwụ biznes ka o ji nwa ya emega ka ọ ga-akpọ ya gịnị onye ọbụla kpachapụ anya ịmara nke dị mma ime ọ nga ọha na m n'ọnụ udo dịrị unu